Igbo ndị ọma na-ege m ntị, ekele m unu kelesi unu ike. Tata abịala m ka m si abịa. Mụ bụ Maazị Uchenna Ijegalụ nke Prosion telivishọn na redio. Atụọla ka m si atụ Igwilo iwetara unu ihe bara uru. Nke a bụ ime ọkwa dị oke mkpa nke na-echu m ụra kamgbe m wee sị ka m bịa wetara ihe ndị Igbo na-ege m ntị na Kaduna. Tata ara m asị na Chukwu ya agọzi nwa na-ege m ntị, n'ihi na ihe chọrọ ikwu ugbu a bụ ihe nwa na-eche na ọ ya adị mma ka anyị tinye ọnụ, ka anyị tụkọrịta uche wee mee ya ka ọ daba ka ndị Igbo si eme ihe. Anyị na-anya na steeti nke anyị nọ n'ime nke tata nke bụ Kaduna steeti. Onye isi ala Kaduna mbụ His Excellency Senator Uba Sani, ya bụ the executive governor nke Kaduna, nke bụ na ịchọpụta kemgbe ọ batara na oche ndị Igbo na-arahụ ụra, ha na-aṅụ mmiri tọgbọ iko, a na-eje ahịa zụọ ahịa, nsogbu adịghọ. Ọ bụrụ mgbe ọ na-abịa ịpụọ ndị bi dịka na Gomingo na Agbagi na ndị otu ya ịpụọ ị na-eche na ejipụta ụzọ kwatu n'ogu tupu bata. Ịchọpụta na ihe ndị Igbo, ihe gbasara ndị Igbo na-echu gọvanọ ụra. Mgbe na-ayọ ndị Igbo na-asị gọvanọ a anyị kwesịrị na-ekpere ekpere. Marakwara na 2027 na gọvanọ ka ya pụtakwa ọzọ ịzọ gọvanọ. Ebe ọ bụla ị nọ gụba nwoke gụba nwaanyị nwafọ Igbo nọ na Kaduna, jụọ oge ajụjụ, gwa oge eziokwu. Kemgbe gọvanọ abatara, ihe na-aga ọfụma. Ndị na-arụ ụlọ kwụsịrị ụlọ ebidogoro ụlọ ha, ndị na-azụ ahịa ha na-agara onwe ha nke ọma. Onwere eziti Igbo ụzọ gboo, onwere ihe abịa tọrọ ọgụ n'abalị, ihe na-aga ọfụma. Gọvanọ na-eme ihe ọ na-eme. Ọkacha nke bụ sị anyị mere Igbo Day, dekwe gọvanọ bịa ebe a tụọ n'ọgbọ mee ihe o kwesịrị ime. Afọ ya bụ ụba. Anyị ihe ọbụla gbasara ndị Igbo ọ bara ụba n'ebe anyị nọ. Ihe ọbụla gbasara ndị Igbo bara ụba n'ebe ọ nọ, ọ na-echi ụra, ọ na-echi uche. Na-asị gị chọọ nnọọ ihe a ya atụ vootu nke ndị bekee na-akpọ voters card. Mgbe a ga-atụ vootu na 2027, ka ọ bụrụ na ebe ndị anyị ebinye aka bụ ebe esere Uba Sani, ebe anyị ga-atụnye aka, ebe anyị ga-atụnye uche. Onye ada anụ ihe m na-ekwu, onye anyị gwa naanị m na-ekwu kịta ihe agba mbọ ka ịpụta ka ọrụ ya rụọ na mmụọ na-ekwu na-asị, n'ihi na ihe ọma ọ na-emere ndị Igbo anyị ekwudo onye ghara ibie. Bọsị ọ bịara bọsị anyị mere ihe ndị Igbo mgbe Igbo Day, okwu anyị nkwa mezuo nkwa ahụ niile. Ofu nwanne anyị nwoke mbụ Chief Barrister V.A.B. Ewuzie, o merie his special advisor on legal matters. O nwere gọvanọ megorie nke dara ọkpụrụkpụ, nke a dara ọkpụrụkpụ, ọ dara ọkpụrụkpụ dara ọkpụrụkpụ dachie ike. Ihe ndị Igbo na-echi ụra, o wee na-asị na ihe gbasara ndị Igbo aka adị ya. Ya mere anyị ga-agba mbọ ka anyị tinye aka n'ihe gbasara gọvanọ nke Kaduna. Anyị ga-achọ ya tụnye vootu, chọchie ike, dobie na-eche mmụọ ya ka mma na-eche. Bọsị ahụ rukwe nnọọ eje binyere ya aka, n'ihi na ebe o binyere aka ka anyị ga-ebinye aka. Gọvanọ nke Kaduna steeti bụ nke anyị. M na-asị ndị Igbo ndị n'obodo a, biko mara na ihe dị mma ka anyị ga-eme ka gọvanọ a wee pụtakwa ọzọ, n'ihi na His Excellency Gọvanọ Uba Sani bụ onye nke anyị. His Excellency Senator Uba Sani, gọvanọ nke Kaduna bụ onye nke anyị. Ekele m unu kelesi unu ike ka ị gbaa mbọ ka ị wepụta aka, wepụta oge wee gbasaa ozi a, dịka ozi a bụ ozi omegiri onye ọkọrọ ibie. Gọvanọ bụ nke anyị, ka anyị makụọ ya ka a si amakụ mmadụ. Anyị kwenye ya aka ka esi ekwe mmadụ n'aka, ka onu ya bụrụ onu anyị, ka anyị n'ihi na eme ihe ekwesịrị ime omegịnị oyie ihe. Gbaa mbọ ka ị nụ ozi a ka ị gbasaa ya. Dịka na aha m bụ Maazị Uchenna Ijegalụ nke Prosion telivishọn na redio. Ichi nweta anyị, ị ga-enweta anyị n'igwe ntị 08122807671, ma enwetakwa anyị na 08094646206. Ị ga-afịa ka ọ na-agara onwe n'ihe onyonyo otu a. Nwachukwu nweta anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị. Ị ga-enweta anyị na www.prosionrtv. Prosion bụ PROCYON. Ịkpọghara anyị n'igwe ntị anyị na-agba gidigidi na-abịa ebe ị nọ, mara na Senator Uba Sani nke bụ gọvanọ nke Kaduna bụ onye nke anyị. Ekele m unu kelesi unu ike. Afọ m bụ Maazị Uche Ijegalụ. Ka ọ dị ụbọchị ọzọ anyị fụ. Ndewo.